Ịjụọ m, ma Flavour ma Kcee, olu anyị ka ha ncha niile bụ, maka na ha ncha niile mechie enu emela na ndị Igbo ka ha ncha bụ. Hụrụ nke bụ onye Hausa, hụrụ nke bụ onye Yoruba, ha ncha bụ ndị Igbo. So kedu ife anyị na-etiwusila onwe anyị? Mana ndị blogger na-edozi okwu ọfụma. Okwu na copy karịa blogger turn ya to something else and refer wezi ya to Kcee, which may not even be Kcee ka ọ na-refer to. Ọ bụrụ na copy, even Flavour started from mgbe o bido ọgụ ọfụ o ji si egwu Ọsadebe a wee bidosi egwu, wee ruzie mgbe ọ amalị amalụ, o decide ya ihe bụ avenue ọ chọrọ, ihe dị, ihe bụ his own brand, ihe bụ his own pattern of music, gụbazi ya his own pattern. Onye ọbụla na-emekarị ya, o decide ya pattern a na-agụzi ya kịta pụta kịta nwego pattern Flavour si nụrụ egwu anyị ma na egwu Flavour. So etu ọ ka ọ dị. Maybe na ya nke nwanne anyị nke ọzọ ka chịkwa ichange from ihe ọ na-agụ before to high life. So ọ nwayọ, gradual process, mepụtakwa ọgbọrọtakwa. So ya bụrụ onye na-acopy ibie, onye ọbụla na-agụ egwu, kama na onye ọbụla ma onye ọ ka like. Ma ị jụọ m, mụnwa na onwe nkịta na anyị ji like egwu Flavour na Flavour.